Unu mana ife dapụtalụ ndị Igbo na ndị Igbo mara otu ha si eme ife. Ha mara ife ọ ya bụ ha mee ife a na-akpafa ana. Kịta anụnwa, nwatakịrị anụnwa nne ya mụrụ olugo mgbe o kwesịrị ịga ije, ọnụ ịga ije o kwere aga. Anyị makwa na ụmụaka niile nwekwara otu ha si eto, ọ dị iche n'iche. Otu nwatakịrị nke a si wee too ama mbụ otu nwatakịrị nke ọzọ si wee too, anyị machakwa. Mana ndị Igbo na-eme ha fụ ka ife si wee dị, ha ejide na gboo, ha ebido n'oge wee nyewere nwata ahụ aka. Nwatakịrị akịta anụnwa efu na akịta ihe ndị be anyị na-akpa ebe imesala aka, ha melie esala aka, bụrụ ụkwụ ya tinye n'ime ala, n'ime ala ahụ e nyere ya kịta na ma ọfụ ndị ụmụaka ibe ka ụmụaka ibe na-egwu egwu, o mee ya nyanwa akwụla ọtọ nke solukwa ụmụaka ibe ime gịnị, gwube egwu. Ọnya mere ndị gboo ji wee na-eme ya ona ndị nne anyị ha mụtakwa n'aka ndị nne nne nna anyị ha wee na-emekwa tata. Ụfọdụ ndị ọgbara ọfụ si na ihe abụ ife nke ndị gboo, mana amarọkwa m nọ ife ndị gboo. Mana ihe mma bụ na ọ bụrụ nọ ife na-alụ ọlụ, ịmalụ na ndị be anyị kwesịrị itinye anya na ka anyị wee na-emekwa ya.